Akwụkwọ nke Matiu isi nke 17. Mgbe ụbọchị 6 gasịrị, Yeshua kpọrọ Pita, ndị dara ngwụrọ na nwanne ya nwoke, duru ha gaa n'ugwu dịpụrụ adịpụ. O wee gbanwee n'ihu ha, ihu ya na-enwu dịka anyanwụ, uwe ya dịka ọcha dịka ìhè. Ma lee, Mozis na Elaịja pụtara n'ihu ha, na-agwa ya okwu. Pita wee zaa Yeshua sị, Onyenwe anyị, ọ dị mma na ị nọ ebe a. Ọ bụrụ na ị chọrọ ka anyị wuo ụlọ ntu atọ ebe a, otu maka gị, otu maka Mozis, otu maka Elaịja. Mgbe ọ ka nọ na-ekwu okwu, lee, igwe ojii na-enwu gbaa kpuchiri ha. Olu si n'igwe ojii ahụ pụta na-asị, Onye a bụ ọkpara m mara mma, onye m nwere obi ụtọ na ya, gee ya ntị. Mgbe ọ nụrụ ya, nke a ndị na-eso ụzọ ya tụbara n'ihu ha wee sị, Bilienụ, unu ebuliela elu. Egwu tụrụ ha. Yeshua metụrụ ha aka wee sị, ụjọ tụrụ ha. Mgbe anya ha hụrụ onye ọbụla ma ewezụga Yeshua, ha si n'ugwu ahụ rịdata. Yeshua gwara ha ka ha ghara ikpughe ọhụ ahụ nye onye ọbụla ruo mgbe Nwa nke Mmadụ ga-esi n'ọnwụ bilie. Ndewo ya na Elaịja ga-abụrịrị. Ndị Juu jụrụ ya sị, gịnị mere Yeshua ji zaa ha? Ndị Juu ha na-asị, bịa mbụ, Elaịja ga-ebu ụzọ bịa. Ee, m ga-asị unu, Elaịja ga-ebu ụzọ bịa, ma ọ dịghị onye ọbụla edere. Ma asị m unu naElaị mere Jọn ebere, otu o si mee ya ihe ha chọrọ, Nwa nke Chineke mekwara ha ihe. Mgbe ahụ, ndị na-eso ụzọ ya kwetara na ọ na-agwa ha okwu banyere Jọn Baptist. Mgbe ha bịarutere igwe mmadụ ahụ, otu nwoke bịakwutere ya wee daa n'ụkwụ ya na oke wee sị, Onyenwe anyị, obi adịghị m mma nwa m, n'ihi na ọ na-etinye ya n'ọkụ mgbe na-abanyekwa n'ime mmiri mgbe. Ekuru m ya gaa n'ebe ndị na-eso ụzọ gị nọ, mana ha enweghị ike ịgwọ ya. Mgbe ahụ Yeshua zara sị, ọgbọ na-enweghị okwukwe na nke gbagọrọ agbagọ, ruo ole mgbe ka unu ga-anọ ruo ogologo oge ka m ga-eme ka unu taa ahụhụ dị ukwuu n'ebe m nọ? Yeshua bara nkọcha ahụ mba. O wee si n'ebe ọ nọ pụọ. Ọ gwakwara nwatakịrị ahụ n'oge awa ahụ. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bịakwutere Yeshua wee sị, gịnị mere anyị enweghị ike ịchụpụ ya? Yeshua zara ha sị, n'ihi na unu ekweghị ekwe. N'ihi na n'ezie, ana m asị unu, ọ bụrụ na unu nwere okwukwe dịka mkpụrụ mọstad, unu ga-asị ugwu a, gaanụ ebe ahụ, ọ ga-eguzokwa ọzọ. Ọ dịghịkwa ihe ga-ekwe omume nye unu, ma ụdị a agaghị apụ ma ọ bụ site n'ekpere. Galili Yeshua wee sị ha, nwa nke ibu ọnụ ga-enyefekwa ha n'aka mmadụ. Ha ga-egbukwa ya, mana ụbọchị nke 13 ọ ga-ebili ọzọ. Ha wee nwee mwute nke ukwuu. Mgbe ha bịarutere Kapanọm, ndị natara ego maka nnụnụ bịakwutere Pita wee sị ya, Onye nwe unu ọ naghị akwụ ụgwọ maka nnụnụ ahụ? Ọ zara sị, ee. Mgbe ọ banyere n'ụlọ, Yeshua jụrụ ya sị, gịnị ka ị chere, Simon? Ndị eze ụwa na-anara ụtụ isi ma ọ bụ ego maka nnụnụ ahụ n'aka ụmụ ha ma ọ bụ n'aka ndị mba ọzọ? Pita zara ya sị, site n'aka ndị mba ọzọ. Yeshua wee sị ya, mgbe ahụ ụmụaka ga-enwere onwe ha, ka ị ghara ime ka ha sọọ ngọngọ. Gaa n'ime oke osimiri tụba azụ mbụ nke na-abịa mgbe ị meghere ọnụ gị. Ị ga-ahụ otu mkpụrụ ego pence 25, were ya nye ha
maka mụ na gị.